lọta ọ nọrọ na nwekwerechi ha nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala n'ugbo eyi ụmụnne m na-atụfughị oge ọnụ anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ya sị m na m were dele okwu n'ugbo na-egbotere ya ụmụnne ledele okwu n'ụtụ ledele ma gwa ya bịa eshiri mee ị na-arụghị nwa ya gaa n'ihu sị m na ya alụọla di na ya lụrụ di mgbe ya dị 37 years old ya na di ya ebiri nne di ekweghị ekwe na ya nabata nne di ekporo ya si too much ụmụnne di dị same na ya like ha enwe nke na-enye valid reason kpatara na ha jiri kpọ ya ugwo and di na ọ mara mma nwoke too much na di ya mara mma dịka ihe atụrụ atụ na dịka anyị mara mma too much ọ ya ka ha biri otu afọ aga ime abịa hụ di ebido dị worried na-agwa ya na ebiri ya amụcha na nwa na ebiri ya amụcha n'otu ma abụọ na at least oke ya lụkwara na nwunye ekwesịrị ịdị ime na ọkpụrụ nwa n'aka in just 1 year after ha lụchara na ya na-apa di apa ya ka nga a na-apa akwa na ya nwere businesses ya na control ya na manage before ya mata di ya na di ya arọ na 2 businesses na-enweghị nke ọ succeeded enweghị onye mụta ha shibiri na di ya nwere access to ego ya nwere na UBA bank na o ji di ATM card na ọ maghị na ya nwere other bank account ọ na-adịghị wee ndị ezigbo ego nọ ha na ego ya ketere mgbe mpa ya nwụrụ legacy mpa ya ego nke ya ketere mgbe mpa ya nwụrụ ihe niile na di ya adịghị aware of all those ones na ihe di ya na-emewo ihe ọbụla o nidiri ọ ga na bank ahụ ga-ewere mana ọ na-agwa ya agwa ma na-esere the money na ya sọpọtụọla di ya in several ways mana business ọ na-adabara ya business ya ọ naghị succeed ha nọrọzie na enweziri ka a na-ele anya ya n'ụgwọ ụlọ di ya amaghị otu esi akwụ ụgwọ ụlọ ihe otu esi emeghị akwụ ụgwọ ụlọ na ọ na-eri na ya na-echenjiri di ya wardrobe ka mgbe azụ nwaanyị mụrụ nwa ọhụrụ na-azụ babies na ya na-azụrụ di ya kwa ma ihe gụrụ ya ka ọ na-eri n'ihi na di ya hụrụ di ya n'anya too much and ọ mara mma mafe ya na-apa ya na ya amaghị ihe wụ na nwoke na-ele nwunye ya anya n'ihu na ọ ya nwe na-ele di ya anya n'ihu na ya hụrụ di ya n'anya too much ọ ya ka ihe a na-aga di ya mee mgbe ụfọdụ ọ na-eme ka ya echewe echiche na ya chi alọchi ugbu a the next thing ọ ga-emewo okpowuru Luke wee sad ya bịa jụọ ese ọ gịnị na-eme ọ bịa gwawa ya na ya hapụgodi aka na ebiri ya amụtachala nwa ya so okay o ruo mgbe ha bara 2 years into their marriage ya nwa emekwanụ 39 years di ya eme 42 ya gwa di ya ka ha gaa mee IVF di ya si na ejighị the money na ya nweghị ike iwere such amount of money gaa biga doctor na ejighị ego ahụ ya gwa di ya na ya don't worry na ego ahụ ga na akaụntụ ya ọ dị ọhụta na ego ga-ezu ime that IVF di ya gwawa ya sị na ọ bụrụ na ya chọrọ that IVF na ọ ya nwa na suggest ya na ọ wụghị ya nwa nwoke nwaanyị ga-suggest ya di afọ na ya chọghị ya jụọ di esi why na ọ ya nwa ga-edonate mmiri mgba na ọ good option di ya gwawa ya na enwere somebody ya ma mere that IVF ga mụọ Down syndrome mụọ nwa nwetụrụ nkwarụ na ya enweghị ike ime na ọ bụrụ na nwaanyị ya lụrụ agaghị atụrụ ime naturally na ya amaghị what else to do ya elewe di ya lewe ike agwụ ya nọtụkwa ya try convince ya di ya ajụ ọ naghị ekwedekwe na a na-etighị isi na that side nne di ya ekwegakwana hụ na ya na-aṅụrụ mmiri tọsi iko na ụmụnne di ya ma nne di ya nweghị onye ma na ọrụ di ya akwụsịna business ọ manage na close the shop entirely enweghị any one of them man na ọ na-awụ ha na di ya ego di ya gwa ya dat na mma ya naghị ego rote ọ nwanne nwoke ka esi nye ego rote ya sị ngwa na o were nyenọ udocha ya o werekwana ego anya ya enye na ọ ya nwanyere ha adịghị awe na ego ahụ n'ọwụ ego o ruo otu ụbọchị nne di ya pay ha visit without agwaghị ha na phone na ọ na-abịa na ụmụ ọkpọrọ di ya na adịghị awe na ya nọ nne di ya gara bịa nne di ya ebido chiliwe ya ume na obi elu n'ụlọ nụta enweghị ya na-eme na-adabeghị n'anya na ọ na-awụchi hụ n'ụkọtụ di ya ejikere na ọ pụwala na enwe ebe ọ na-aga na enwere ebe car wash ebe na ọ ga-aha gị nụrụ ebe a na-ele bọọlụ chijie na mgbede mgbe ụfọdụ ya emechi ya ga-eme ite ya dị ya na ya bụ esoro lowe
mgbe ụfọdụ mechi ọkpọ ya si ya lawa straight na ya bịakwala na car wash na ya lawa straight na ya na-alọta ya lụwakwa nọ ihe o kwuru ihe ya na-eme na ọ pụọ n'ọkọtụ apụ ọzọ nne di ya bịa ya eshie ofe shie ma anụ shie make sure na nri na ọnyafunyafu nne di ya na-agwa ya dat na ihe anụ nga na-erigewo na ọwụ nri na nwaanyị sụga akọrọ mma n'ọnụ kwesịrị ịrụ ime na ọ gịnị na ịtụ ime agala ha mbekwe na ọkwa na nwere ime ọjọọ shie nke na ọ ga-amụlizi nwa na ya ekwuo na ọ bịakwala ekpuru ihe nwa ya ishi na nwa ya ka o toro alụọla nwaanyị ji nwa na ya achọghị nwa ya na ihe gbasara ihe idile na amụmụ nwa ya achọghị na ọ na enweghị isi apụta na saịdị ya ka nwa ya nwoke ga-alụrụ onye ọzọ na ọhịa nne di na-agwa ya ihe nne di kpụ n'ọnụ wụ ka nwa ya nwoke ga-alụ nwa ọzọ ka nwa ya nwoke ga-alụ nwa ya ọzọ ya na-atọ ya ekwuchakwana ya sị mma ngwa na nsogbu anụ ya na ihe o kwuru emecha ya na di ya ga-eche ya eche otu a ka nwa ya megidere nọ 3 weeks ya ga zụchara ya akwa niile ya zụrụ ya the woman ekweghị ebu ya ụgwọ ya sị na igbe ejuru n'ọnụ na ụmụ ya ndị ka ọzọ zụgara ya akwa na ọwụ ha akwa ka ya bịara ka ọ zụọra ya na ihe ya bịara ka ya mara ma ọwakwa isi ama ha akpọ ka ọwa agụba adịghị nkọ na okweghị ewere akwa ahụ nwa ya nwoke gaa na akaụntụ ya gaa sere ego nye mmanya nara tii na akpa ọ makwana na ego ahụ nwa ya nwoke nyere n'ọwa ego ọ ya ka ọ lawara ya gwawa di si na this matter apụwala out of hand ya emechaa gwa di ya si ngwa ka ha gaanụ mee the IVF na ọ bụrụ na ihe ọ bụla ọ pụtara na ya ga-eji isi eburu ya na ọ pụtakwanụ ka ọma na ọ gaghị ala ka di ya slilai na ya mahụ na enwere ihe gaga na background ya na-adịghị agwa o ruo ka o ruru ya bịa chọpụta na enwere nwa agbọghọbịa di ya tụrụ ime the girl dị ime 4 months naanị Chineke nna bupụtara detin bịa kpughere na di ya edinanyekwana ya ihe ọ na-ekwuziwo na ihe mere na o mene na ihe mere na o mene na ole anya men dịka ya kwesịrị na-amụgharị nwa everywhere but because ya like ya na ọhịa ejiri nọgidere na kele ugbo na ọ by mistake na ebe o mene na ya ga like ka aga lọta the girl ya jụọ esi ọ ihe o kwuru ese ọ plan ya na ọhịa owebe ije ya na ya abụọ endiziri di ya si na ele ihe ọ ga-emekwa na ihe mere na-emene ya dịkwana hụ sọrị mmadụ agụkwa na ha ji ya because agụrụ nwa agụga ya si dị oke nsogbu anọ 1 month aga ya jụhụ di ya ekwutedoghị okwu that lady ya na-eme ya echicha nri n'ime ụlọ ya edije ori na friji chi hụ n'ọkọta ejikere gawa ya na-elezi ikwe di ya anya n'ihu ya na-eme ọnụ ya ma ọ nọghị ya na-akpọzikwa ya na fon ya jọs nọrọ nnọọ ka like strangers di ya bịa gwawa ya si na ke ya behave like this na ọrụ ka ya try wala another man somewhere na ọrụ ka ya try wala onye ọzọ na ọwụ n'ụlọ ka ọ ga-na-atụgharị ụkwụ na ya na nwaanyị ya ga-ebiri n'ụlọ nwaanyị agaghachi ma iwe wege ma iwe wegeghị ya na ya awụhụ ụdịrị mmadụ ahụ na ya eleghị o kwuru na ihe ya gwara the other day na ya ga-aleka ka ga lọta the girl ya jụwa di ya si na ọ chọrọ ịga lụọ the girl na ọ ga-alụ ọnụ the girl ele ihe ọ gwaga ya ugbu a ka ya mee di ya gwawa ya si na ihe eji na-agwa gị awụ ka ọ sọpọtụ ọnụ na ị ga-alụta the girl ya jụwa di ya si o ya nwa ga-eweta ego ọ ga-eji alụta nwaanyị ka abụọ ya sị na nwere ihe nọdụ ya na nwa na-amụ na ọ ya na ya ka a na-amụrụ ya ya gwa di na ọwụ ya na ya ka a mụgara na ọ ya na the girl mụga nwa na-ele ha nka na enwebeghị nwa ya mụtara na ya hapụgodi ya ka ya conclude mara the next thing to do di ya were ATM kaadị gị wee ego na akaụntụ erute ebe ya chenjiele pin ya ọ kpọọ ya na fon na ya bịara ebe a na-abịa iwe ego ka ọ gịnị mere na o chenjiri pin ya si ya yes nye chenjiele pin ya na nwoke tọọ nwaanyị ime na ọ ga-eleji nwaanyị ọ tụrụ ime anya ọwụhụ nwunye ga-enye ego ọ ga-eji ego eleji nwa agbọghọbịa nọ n'ama ọ tụrụ ime anya so na ya ji ike ejichi ike chọọ ihe ọ ga-eme ma ị ga-alụrụ that girl ma gịnị na enwe nke ya na-akpọsị ya maka eke ulodanụ plan life ya na enwekwara n'ala di ya gara aga hụ si ya na enwere ala pụtara ya so oke na a ga-azụ ya di ya jụọ what of ala anụ ntara ha chọkwara n'ịzụ ya gwa di ya na ka a ga-awụ mata for another day ya gba nkịtị ọ ya ka nne di ya kpore na ọnụkwala na di ya tụrụ nwaanyị ime ya si yes na ya nọ na ya gwakwala na di ya gaga lụta the girl na ya nụghị ndeme ya nụchiri ya ụzọ na ya agwala di ya gaga lụta the girl na di ya gwakwala ya na ya gwala ya na ya ga-alụrụ the girl lụkwute ya lụkwute nne di ya sị na ihe o kwuru ya sị na ihe o kwuru ya sị na di ya si na aka ya nwere otu aka dọcha ya ugbu ene na ebe na ọmụhụ na ọwa nwee ike ịsọpọtụ di ya ka ga lụta that woman na ewere iwe gwa nne di ya na ọwa ajọ nwaanyị mana ihe ya chọrọ ịgwa ya na otu ọbụla o cheta ozi ute na o weta aka ọ ga-eche doro ya lọta gwa di ya na ya nidiri divorce na ya chọrọ divorce na ya ga like ka eset free ka ya pụọ ka o nwee ike ga lụrụ that girl ha biri n'obiọma di ya
emepecha nye dị surprise because ọhụm onwe mgbe ọ haịrị n'otu esi hụ ya n'anya na ya ga-ewepụta ọnụ si ya divorce ya okwu ha okwu ya were aka gbanye n'ukwu na-ele ya gwacha ya chịrị ka moto pụọ ọ ya ka ya lọtara na mgbede di ya si ihe ahụ o kwuru na ọ dị serious ya si ya dị serious na ya akpọla senior brother kpọọ ụmụnne kpọọ uncle ya na a ga-eji ha oji mgbe na-adịghị anya na ha biko prepare onwe ha bịa nara ihe ha kwụrụ na ya kpakọla onwe ya ọnụ na ọ pụọ na ndụ ya na-enwezikwa hụ di ya ga-alụ na ka ya ga sọtụrụ onwe ya ya secure ha future di ya si secure future ya how na ya achọzighị ịlụ di na o set ya free na ya ga-aga ụlọ ọgwụ ga-achọ donor mụọrọ onwe ya nwa kpọrọ nwa ya hafụga this country ga live a quiet life na ọ bịa na ihe akwụrụ ga lụrụ ka ahụ ọ tụwara ime ka ha biri n'obi ọma ọ sị di ya ajụ kwechiri di ya ekwechiri na laịlaị na ọ ga-eme eme na ya enweghị ike divorce ya na enwe ya gwa di ya si ya gwachakwala ya na ọ ga-abatụlikweli with nwanne ya nwoke na nwanne nwoke bata na this matter na ọ ga-ebuli na marriage awụghị by force na ihe ahụ ọ chọga na ọ chọga kwachọga nwa na ebiri ya mụchala nwa nwaanyị agba ọgbọ bịa lụọ ya nwe mgbe ya si alụla na o seti na-efi na ọ ga-akwụ ya here by force na ọwụ by force ka ya ga-eji nọrọ nga di ya gwawa ya na oke na ya bịakwana bịa donate zere ya si di ya na enyi dị ihe dị otu ahụ na enyi dịzighị nwa from him na nwaanyị ọzọ dịrị ya ime na o kwesịrị ikwu okwu otu ọ ga-eshi ka nwunye ka dagel mụọ n'udo ka ha abụọ na gaji iwu parents na ọ wepụzi anya na ihe gbasara ndụ ya na-ele ihe ọjọọ sị ugbu a ka ọ chọrọ iwe ma na ọ ga-edo na-enweghị ihe na aka ọ ga-edonate na ọ kọndem money already na ọsọ ga-enwe Down syndrome na enyi dịzi ihe otu a ka emegide gbodogide marriage anụ ha bịa were ihe ha kwụrụ because nwanne nwoke nyere ha full force ha bịa were ihe ha kwụrụ n'isi egbusala marriage na nwa mba na ya agakwala n'ụlọ ọgwụ scan ya gara si na ya dị ime 2 girls dissolve the marriage ugbu a na ọhụghị ego bịa lụọ ken ọsọ tụwara ime parents the girl problem nọzi di ya na ọ wụzi nne di ya kpọgara na-arịọ gị na gịnị mere ya gwa ya na enweghị ihe di ya na-arụ na ọ ya nwabuge all these years na ya na ikele na ya na eji ugwu ekele na ya biko gbaghara na enwebeghị ihe mebiri na o buru afọ ime ha ọ bụ nwa ya nwere obughachi na ha ga-alụgharị ya lụọ ya nabata enyi ya ma nwa ya elekiri ha chigburu onwe na mbe everyday nne di ya gba moto gawa na ụmụnne na-agarị ọnkụl ya si ya biko na ọnkụl ya akpọla ya si ele ma ọ ga-ekonsida nwaanyị na akwụkwọ na ebe ma ọ bịa ebe a na ọ dị too much ụmụnne m ya ekwekwula ekwucha m si nne ya si enwekwala ihe na-eme n'elu ụwa ga-elaghachi back to that family na ha na-abịa kwụgharị ụgwọ isi lọrọ lọbata ebe nwa ibu n'afọ awụhụ dị onwe ya ihe ha bịaga na awụfe your money ọ nweghị ịhụnanya enweghị ha ji mkpụrụ enwekwara ihe ha ga-eji na akpụrụ not even mgbe nwa na-abịa ịmụ ha dị aware na ọwụhụ nwanne ha nwoke nwe you have moved on continue moving on esi nwaanyị mba nọ na mgbe otoderela ihe na mba ụwa na ihe ọwụ marriage ahụ a na-ekwu okwu ya akwasị na marriage na for better for worse ọ gịnị kpatara oshiwe ike na side ka ụmụ nwaanyị enweghị onye na-enyelesi ihe anaghị tolerate na ọ gịnị kpatara o ji dị like that ụmụnne m ọhịa ọsọ m bịa gbotere ọnụ ekwuole m obi m enwekwa ihe ọnụ ga-agwa ya ihe n'ugbo ọnụkwa na nwoke ọnụ na nwaanyị mgbe ịhụnanya dị one sided ọwụ otu ọ na-adị di gị ọhụrụ n'anya hụfe ṅofe mgbe niile option mgbe niile condition mgbe niile inwetaghị condition ji beṅom obele mgbe ịhụnanya dị one sided mgbe ofu onye na-apa ofu onye na-apa mpa ofu onye na-apa ofu onye ọ chọọ ka marriage akụkasịa naanị ihe ọ na-eweta na that marriage wee ịhụnanya the other person efilie na ọ wụ otu ọ ga-adịgide ji beṅom obele ṅom ibu marriage ahapụrụla ya ofu onye ọ na-anya arụ ole nke ị na-eme kpachapụ anya ụmụnne m ngọ ha m n'ọnụ udo dịrị ọnụ